Ọ bụghị ihe niile na-egbu maramara bụ ọlaedo. Ọ bụghịkwa onye ọbụla ahụ doro na-enwe ọṅụ. N'ezie, ọ ka mma ịbụ onye nwere onwe ya agụụ na-agụ karịa ịbụ oru afọ juru. Ifo chakpii wọọ! Bingo, Whisky na Ekuke bụ nkịta atọ bụ ụmụnne. Nne ha mụchara ha hapụ ha gawara onwe ya maka ihe ọ ga-eji wee zụọ ha adịghị. Ha atọ bi n'ọhịa dị n'akụkụ mmiri ọma mbala. Otu ha si akpata ihe ha na-eri bụ site n'ịchụ nta. Ma ihe ha chụtara dị obere ma o buru ibu, ha na-eji ọṅụ tinyere afọ ojuju were eri ya. Nke a mere ha niile jiri biri n'udo. O ruo otu ụbọchị ha gara nta, Bingo eleghị anya ọfụma otu o si eme na mbụ, wee maa n'ọnya otu dinta a mara nke ọma n'ọma mbala. Ụmụnne ya abụọ bụ Whisky na Ekuke gbalịrị ike ha ịzọpụta ya, ma ha emenwughị ya. Ka dinta pụtara jekwudo Bingo, ọ chọọ ịkụgbu ya, mana o mere ebere wee kpọlaa ya, nyefee ya nwa ya nwoke. Ozigbo Bingo hụrụ na ndụ ya esila n'aka dinta ahụ ha na-atụ ụjọ banye n'aka nwa ya, ọ kpawa ike ka nwata ahụ hapụ ya. Mana ọ maghị na ihe agwọ mụrụ aghaghị inwe ọdụ ogologo. Maka ụdịrị obi dinta ahụ nwere ka nwa ya nwekwara. Ha mewe mmadụ ihe ebe a, ha anaghị ele anya n'azụ. Ya mere nwatakịrị ahụ jiri weta eriri igwe wee konye Bingo wee manyezie ya n'osisi. Ma Bingo nọkwa kpara ike na-aga. Mgbe ahụ ka nwatakịrị ahụ jiri mara na ekele agaala nkụ aka, wee kwe n'isi na ọ mara ọgwụ ọ ga-eji wee gwọ ya bụ ọrịa. Ọ gara zụta ụtarị gbara agba wee were ya nyụọ Bingo anya. Ọ bụghị mmadụ gwara Bingo ya kwanyere onwe ya ugwu, n'ihi na ọ ma na okwu adagharịala, maka anụ mara ihe anaghị ekwu okwu ma enyi kwuchie ụzọ. N'oge adịghị anya, Bingo malitere kwanyebere onwe ya ugwu, bido mewe ihe ọ bụla nwatakịrị ahụ gwara ya mee. Mana n'ezie, ọbara siri ike, n'ihi na Whisky na Ekuke nọkwa eri oge na-esi imi n'ala ebe ha na-achọ ụlọ dinta ka ha wee napụta Bingo nwanne ha nwoke. Mbọ ha metara mkpụrụ. Otu ụbọchị, ha sigidere imi n'ala wee ruo ụlọ dinta ahụ. N'ụbọchị ahụ, dinta nọ n'ụlọ ya na-atụ egbe o ji aga nta mmanụ. Whisky na Ekuke makwa na dinta ahụ abụghị onye obi ebere, na ọ hụghị anụ bụ na ọ gbaghị egbe fọdụzia nke ọ hụrụ n'ụlọ ya. N'ihi ya, ha nọtere aka ka ọ ghara ịhụ ha. N'ebe ahụ ka ha nọ wee hụ nwanne ha Bingo ka ọ na-ezu ike na-ekiri ụwa. Ọ teghị aka, nwa dinta nke nwoke buru efere nri butere Bingo. O wee malite gbawa azị. Ka Whisky hụrụ nke a, ọ malie elu n'ọṅụ, tie, "Lekwa nwanne anyị chere na ọ nọ na mkpagbu. Anyị amaghị na ọ nọ n'ala eze. Mmiri na anwụ anaghị achazi ya, tinyere na ọ na-eri ka eze. N'ezie, ọ dị m ka ya bụrụ m ka ọnya dinta a mara. Ugbu a aka m ịnọ ka Bingo eche onye ga-ebutere m nri." Ka Ekuke nụchara ihe Whisky kwuru, obi wee gbawaa ya. N'olu akwa, ọ sị ya, "N'ezie, amaghị m na ị bụ onye iberibe. Ịhụghị na Bingo bụzi odibo? Ị hụrụ naanị nri, mana ị hụghị eriri igwe ejiri makwudo ya n'osisi." Ihe mmụta nke mbụ: ị na-aga ije, ị na-ele anya nke ọma, maka adịghị ama ama. Nke abụọ, anaghị agba aka alụso onye ji egbe ọgụ. Nke atọ, ọ bụghị ndị niile anyị chere ihe na-agara nke ọma na-enwe ọṅụ. Nke anọ, onye agụụ na-agụ nwere onwe ya ka mma karịa oru na-eriju afọ. Nke ise, enwela mmasị ịdị ka onye ọzọ ma ịmaghị ihe mere o jiri nọrọ n'ọnọdụ ọ nọ. Sonye anyị oge ọzọ maka akụkọ ifo dịka nna nna anyị ha si kọọ ya. Ya gazie.